mmadụ na Anambra steeti na-enwe ebe a na-egbu mmadụ, a na-aslọta anụ mmadụ, aslọtacha ya, ndị mmadụ abịa golu parts ya, ewepụta the organ fa kwesịrị ile, abịa golu parts ya lee. Ụfọdụ ndị che nọ asị ka anyị na-asị. Unu mana a na-ekwu na ndị mmadụ na-efu everyday. Ụfọdụ ndị mmadụ a na-eche na-asị ọkwa maka na o nwebeghị onye nke ufuru. A na-atọkwa mmadụ, unu ya abịa ka unu ga-enyaba akụkọ ma nụkwanụ ka o si wee mee. Ọ bụrụkwa na o nwere nwanne nwaanyị ji ọhụ akpa ego na-eso nwoke anabie, kpọkwa ya ka ọ nene ife onyonyo a ka ọ marụkwa ka o si akwụgharị. Ọ bụ na onwe onye nke gị ma na-eji ije abalị, gwakwa ya na obodo adịghị mma. Nke onye a na-asị na Anambra steeti enwekwara ike nwe ya bụ na Anambra, mana unu ya ga-enya bụ ife ka unu nụ ka o si wee mee. Onye gecha anya tụsa ya ka ndị ọzọ nụkwa ife na-eme, marụ ka fa si eji ije n'obodo adị ọkwọ mma. Last week Thursday after 7 Sunday meeting n'abata n'ime ọmaba phase 1 ndị ọpak ya si m excuse so m n'anya hụ na ha yi ya kwanye Paris, 2 men front, 1 man at back. Ihe a bụ Lexus 350 latest model. So mụ n'anya fụnọ ndị police and ndị adị clean. Mfufu egbe ha bụ na ọbụ egbe nke n'azụ yi suit. So asị m excuse mụnwa ozi si biko na na-achọ ụzọ ha esi wee ba phase 2, link to phase 2. Dịka na sit ba azụ si ha biko ka anyụọ mamịrị ntọkpagharị ya, asị okay sir. So mmadụ na akakwalụ the person ụzọ ha esi wee ga nursing kwazi ka onye ihe ọdụdụ n'azụ ntọ na ọ bụrụ that man nọ na n'azụ with the picture some any movement now I will blow you off. Mmepe ụzọ mbanụ banyezi mmepe n'ime moto wee fụzia kamachi ka online na ha bụ mgba phase 2 mapụta express mago flyover new pass matuo ruo building material gbafee ya kechie m anya amifa ya rute ebe iji agbara ka 2-3 hours ayute akpọ na phone open the gate amasị na onye ọzọ ebu na boot ọsịa biko bring that fish. The problem man na abo no a lady ekechi aka next thing atọpa ya anya enwe ma ebe ọ nọ ya ma ime ka onye ọchabara anya na phone gị asụ mepe ị na-egbo ga eti ezigbo ụra mpe app gị enene gị nwere transfer ozugbo n'aka phone ndo ha kpọkpọ n'ime one room. So na one room ahụ mmadụ 6 na ebe a sef anyị nwabize man na ọbụ 8 and all downstairs. Ebe ya tiri anyị in one room ahụ bụ second one window. Na window ahụ ebe window ahụ na fence nọchiri ime afọ outside so fence ya n'afọ ime abalị n'oke a na-aza call tago na-ajụ kedu pass of the body ke part ọgwụ a na-agba ha agbata akpụ mmadụ ọsọ ihe anụwo mkpu ya tiri normal again. So gọọmenti n'ihu mgbe egbu mmadụ ịnọ 5 days Saturday ka a na-egbu ka anyị bute ndị ọzọ. So mụ nọ sebe ka m na-ekpe o ebe bute n'abalị jollof rice at 10 pound with ngazi. One time kweleli but Saturday chief of Saturday kana another kind commander welcome. So I see where is the boss? Say boss neighbor boss na yard tago na function na haja in fact na it's a great function. Nothing like beer also nuku wine can go ebe ahụ bata mobile touch one by one. That's ndị otu yes great job. So wasn't touch man with wasn't touch no mask ndị na ha bi ebe ha ebi ma ndị na-eje operation ka heavy ma ndị na-egbu mmadụ bi inside mma na-anya tago na-ekwe anya akpọ m brother Emeka ka emete gị ebe a ma kpụdisi na kwekwe megwe ihu enu jiga dịka ọsị ya eme onye ọsị yes ama onye mbụ from fege na onye ahụ ya ife na-ekwukwazi ya bụ na asịma ka na-agwa gbaa mbutu chikom isi egbe ya ka na-asị which part or roasted one ka fresh one. Every conversation ha na-eme gị na-anụ ya asị oliver ka kidney ka private part tago maka asị ahụ ile onwe nke ha ejighị eme akpụmapụ ihe ị ga-anụ ka onye ọtị mkpu manụzi ọzọ ama na ha tiri kamera na mmedu ma na wọchi anyị Saturday chiforo Sunday atakwa ọzọ mkpu onye akpụrụkwa ihe ya anụ mkpu onye tiri manụzi ihe ọzọ once mmiri mkpu ahụ n'ụmụ onye ọpas ka a na-ele andị ma chijie ihe na data anyị na-anụ ya enwe na-akpọ executive car ka site na-abata mmechi dọọ ya nụka sand dọọ ya na sa emechi ịma na dis dọọ ndị moto abụzị ndị ọbụla ndị bere mmadụ ihe a some government officials. So
and ebe ebe ha ahapụta life so ndị a ihe ha ọdụ ha bụ gịnị ha harvesters ile pass ndị mmadụ chifo Sunday ọsị ọpụta si mbadameka stand up nsị ọtọ na nta atọkọ nta ọsị nkịta nke ọbịa ịkụ m isi egbe ọsị ya emetakwara m aka tọpụtọchi mi mbinye enu ewu nke butere m ga must go small ga must go pọpe ewu na ụsọ fon ndị mmadụ more than 30 phones ọsị m chọwa nke m mfonu fon m Android nwere small phone m well gaga simga paaki ọsọ paaki enya wuti speed si pụọ abuka pụọ sim let's go mepe ụzọ m nwa pụọ pụta mba moto ọ bụ na moto ebukwa bụ scout siena tinted mba ya sin chief nọ n'etiti mmanụ nọ n'akụkụ na abụ kọmanda nọ n'iru the driver ekichika m anya open the door the gate and the gate anyị pụkwa anyị gbanye madam 3 hours ihe dịga anyị kwuru na ọ na-ajụzi m kọmanda isi mara onye si na from fege na ndị izọg n'onwe help m ka nyere ya mgbe ọ pụtara ituo ka n'ituo ọjọọ ha biko ka onye mee transfer na fon m si na kanda so si kanda nọ si na ha jere ọrụ na ọmọọsị si ma ọbụla mega forget ya ezigbo na enugwe forget ya ebere ka iji wee chụ aja so na ditu dọtuo m na orego hwe n'aka so m gba moto ma m ego n'ọrụ ha mụfukwa